Ka bụ ọtọnsị ụmụada eji akpụ alụ. Then na nke ndị ụmụ nwoke ji were akpụ nri ma ọ bụ ndị nri mụtara cleansing. Then nke anụnwa bụ alọ eji eme emume dịka ichi ọzọ ma emume dịgozi iche iche eji awe masị ọfọ na alọ ejikwa m ọfọ eji m alọ. Then nke a bụ oji for strong masquerades and strong native doctors. Ifugokwe nke a bụ ọtọnsị first model. Then ndị a bụ ngwu agịlịga for ọzọ men. Sometimes n'Igbo land na-akpọ ya ngwu ọzọ. Onye ka ndị ọzọ na-eji wele perform emume ọbụla dị iche iche ma ichi ọzọ ma ije akwamozu ebe onye otu ha nwụrụ. Then nke anụnwa bụ Igbo court object. Ọ bụrụ present time, ọ bụrụ just like present time ọ na-agba abịa sị na onye a nọ secret society ogboni this and that. In the past, ndị Igbo na-initiate themselves into various courts. Enwere iru court of the face. Enwere ufo court of fame. Enwere ilo na nkwu court. Enwere ụmụ ọkụ court of wealth. Then enwere court of defeat. Ya nje mpụ ibu ije. Ihe na-awụcha ihe a na-abacha na otu ha na-abagasị in the past ka ha wee nweta certain things do good for themselves. Nke a bụ mmọnwụ Iga masquerade. Nke a bụ mmọnwụ ọnwa agwụ anyị na-akpọ ya isi ọpịọ. Ọ na-enwe ogologo isi. Then ebe a bụ nnukwu mmọnwụ eji ti mmọnwụ dị iche iche n'oge gboo. Nke a bụ Ọbalagi the masquerade staged by Ọkwana eji grade nri. Nke a bụ Akụ Eburisi masquerade by Udoka eji grade nri. Nke a bụ Okomma masquerade by Akpatu eji grade nri 1910. Then nke a debe a bụ Ugo masquerade Ndụka Akụ eji grade 1989. Then nke a bụ remnants of the first Ijele the Nri people stage n'Igbo land eji weje nabata Bishop Shanaham oge ọ bịara Ọnịcha. So these are the remnants ife fọnụ anyị nwetanwu. Then here bụ little heads of masquerades or certain types. Ma Adamma, ma Olaga, ma polisi mmọnwụ, ma nna mmọnwụ, ma nne mmọnwụ, ma Agori mmọnwụ, ma Onukwu mmọnwụ. All these things wụ isi mmọnwụ dị iche iche etigo na nri. Then nke a bụ ekwe, one of the musical instruments a na-use n'ala Igbo. Are you following? Yes. Ndị a bụzụ musical instruments dị iche iche ndị Igbo na-use eji eti egwu assorted types ma ụbọ ọba ma ogene mkpị na abụ ma ịchaka ma ogologo ịgba Igbo ogidi ma jita ma ịgba African drum ma ngelegwu xylophone. All these things were Igbo traditional musical instruments. Ebido use when 1795 AD to date. Wow. Nke anụnwa bụ ute ndị Igbo na-ejiwele dị n'ala Igbo mat from 1212 to date. Then nke a bụ akwa ọfọrọ bamboo bed. Bed ndị Igbo. Igbo. Bamboo bed. In the past, only rich men can afford it. Wow. Then nke anụnwa ebe a bụ showcase ebe apaki traditional ornaments for body decoration. Ihe na-ede inside this showcase bụ ihe eji eke ekike n'ala Igbo. Nke a bụ nja a na-agba n'ụkwụ. Njata. Nke anụnwa bụ igu eji wele eme otu ufie. Ya ufie stone and ufie sticks. Then bangles, egiru. Ife niile anyị hụrụ dị ebe a bụ ife ndị Igbo ji eke ekike. Ma ivory bangles, assorted types. Pancha na-ejulu ebe anụnwa. Ma mgbalụ ndị nze na-eji n'aka wele anacha aka. Ma jigida. Ebe anụnwa bụ currencies, old currencies used in the past by the Igbo people. British currencies there, both coins and notes. Then nke a bụ stone knife, ife eji wee mee mma n'oge gboo mgbe mma adịrọ. Then nke anụnwa bụ machis. Mgbe machis ndị ọcha adịrọ, stone na-abụọ ka ọ na-awa n'ọkọ together, ọkụ enwuwe. Then ndị a bụ ọkụ eji agwọ
ụmụ ihe dị iche iche ma anụ ma ede and so on and so forth. Wooden mortar ka anyị na-akpọ ya n'oyibo mana anyị n'ọnụ Igbo a na-akpọ ya ọkwa. Then nke a bụ grinding stone, igu eji egwu ụtaba ma egusi ma groundnut. Igu nke a bụ the handle of the igu, nke a bụ igu stone na the handle ebe a. Wow. Pistol, aka odo eji asụ nri n'ikwe, nri ji ma ọ bụ nri akpụ. Then ebe anụnwa bụ cooking utensils, ihe niile ifuru ebe a ka bụ ọkwa mkpị na-abụ eji etinye ofe na nri mgbe efere adọrọ. Nke a bụ clay pot eji were amị anụ na azụ. Nke a wooden spoons. Nke a fan eji ekukọ ọkụ, ekuku akụpe. Nke a bụ ihe eji aprizavụ ọkụkọ. Enweta ọkụkọ gị sere ọ dị ọkụ ya arụ na wee itinye inside ya wee preserve onye. Then hurricane lantern, kitchen knife, ancient kitchen knife. All these things bụ utensils na-adị na kitchen. Na kitchen. Yeah. Then this side bụ Igbo war weapons. Ife ndị Igbo ji were anụ agha n'oge gboo tupu ndị ọcha wee lụọzi ya nkefe. Mma agha, egbe ntụ, nke a mma agha, daga, all these things, nke a ekpeka ọgụ, nke a okpu agha, ụta eji were anụ agha, ihe niile adịba war weapons. Then okpokolo mbe 1971, the biggest mbe enwe na Nigeria was collected from our lake here. Then in the skin of python, akpụkpọ eke ọgba. In some Igbo settlements, adegbu eke the sacred python egbunye eke alụsị. Also nke na-adị n'ime ọfịa ka na-egbunye wild python. Wow.